Allah, Allah, Allah. Words and opposites. Words and opposites. Up, up, up. Down, down, down. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Ọcha, ọcha, ọcha. Odi, odi, odi. Words and opposites. Words and opposites. White, white, white. Black, black, black. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Ogologo. Mkpụmkpụ. Words and opposites. Words and opposites. Tall, tall, tall. Short, short, short. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Nwoke, nwoke, nwoke. Nwanyị, nwanyị, nwanyị. Words and opposites. Words and opposites. Man, man, man. Woman, woman, woman. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Okenye, okenye, okenye. Nwatakịrị. Words and opposites. Words and opposites. Adult, adult, adult. Child, child, child. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Obere. Nnukwu. Words and opposites. Words and opposites. Small, small, small. Big, big, big. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Ọhụrụ. Ochie. Words and opposites. Words and opposites. New, new, new. Old, old, old. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Ọchị, ọchị, ọchị. Akwa, akwa, akwa. Words and opposites. Words and opposites. Laugh, laugh, laugh. Cry, cry, cry. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Gbanye, gbanye, gbanye. Gbanyụọ, gbanyụọ, gbanyụọ. Words and opposites. Words and opposites. On, on, on. Off, off, off. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Kwụsị, kwụsị, kwụsị. Gaba, gaba, gaba. Words and opposites. Words and opposites. Stop, stop, stop. Go, go, go. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Mepe, mepe, mepe. Mechie, mechie, mechie. Words and opposites. Words and opposites. Open, open, open. Close, close, close. Okwu na ndị iche. Okwu na ndị iche. Nnọ, nnọ, nnọ. Godi, godi, godi. Words and opposites. Words and opposites. Welcome, welcome, welcome. Goodbye, goodbye, goodbye. On the bus, go swish, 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 swish. The wipers on the bus, go swish, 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 all through the town. Opi ubo loko nada, bo, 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 bo.
po na da po po po. Do boro igwe. The horn on the train goes po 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 po. The horn on the train goes po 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 all through the tracks. Kuti no belune me fe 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 fe. Kuti no belune me fe fe fe. Ni hu igwe. The wings on the plane goes fly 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 fly. The wings on the plane goes fly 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 all through the sky. Taya inyigwe na ba oh kiwi kiwi oh kiwi kiwi oh kiwi kiwi. Taya inyigwe na ba oh kiwi kiwi. No bodo ni wheels on the bicycle, round and round, round and round, round and round. Wheels on the bicycle, round and round, all through the town. Ete obo miri naga sham sham sham, sham sham sham, sham sham sham. Ete obo miri naga sham sham sham. Dime we the paddle on the boat goes sham sham sham, sham sham sham, sham sham sham. The paddle on the boat goes sham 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 all through the sea. Bureki oba tuntuneme shi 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 shi. Bureki oba tuntuneme shi shi shi. No bodo ni. The brakes on the bike goes shi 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 shi. The brakes on the bike goes shi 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 all through the town. Like, share, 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 like. Subscribe.